Kenekwe unu ọkwa dọka na dunu wai ihe oge ya ruru hawa bụ ekwunatọ gịnị bụ ekwunatọ bụ ebe anyị na-eshi nri dị iche iche na ana nkanụ n'ime na-achị na nka na-ebuka nkanụ ghara n'ike dee ọkụ na-anọ dee akebe dee akpụ ugo dee agbanụ dee naira dee họhọ ha ghara na ọ bụ na mgbe emechekwara ajịta m ọ ka nkwubere oke mma na ọma m na-aghara ka njikwen o nwere ụdị nri ndị nkanụ na-ewe anyị were achịcha wee ụkpọcha wee ụchakịrị wee mpụ ọ ghara nkwuwen mezuo nkwutete ha ọwa n'ọbịa bụ nshiri nkwuoru unu na ọka bụkwa ada unu ada ọka na anọ bụ ihe nọ n'ọwa na-ekwuru unu okwu mana ka anyị jekwa bịa ka nkara unu nke anyị shikwuwere nu ndeki ya ine shita adun gịnị bụ anyị shikwu ihe anyị si kwesịrị ba kịta na tija anyị agwọ ndekwana ihe eji agwọ ekike gịnị bụ eji agwọ anyị na-eji akpaka anyị na-eji yabasị anyị na-eji anyị anọkwachi mango na ọ ga-abụ ndị agbọghọ nke bere mụtara mango mana anyị eji kwenye isi ibede sose jene woro ye managa woro egwo ya mano topiaba mano na adonya jene no egbugba ni nunere na mano na adonya jene no na egbugba yi mama de ne tek mara moyewo anyị na-egeke nete nche jide ọ dịkwa ka orewo mma tiji na nwe yibo ogen ọ ka shiri ike mana kije jeshe en kwaza ona yaza mana ona kabi mama asịkwara m ka anyị na-eshi eketa adị ndekwana ka ndị na-eme eweta ejija ihe eji eme ejija eji eme ekịcha bụ ede ezigbo ede ọ bụkwa ede ya na-asa asa na ọ bụ ezigbo ede bụ a na-ewefute ịkpachatagburu na ibe ahụ kwachagburu wuo onye oyi ede ya egoro chisafu ịkwụcha anyị na-ekpasa ya n'elu kongeno n'ikpedere ọkụ ọ ga na-amị ibe 2 weeks to 3 weeks na ọkpọ nwa eji aje imeta ka ọ ga na-adagbo girigwogi n'ikpoke mgbe ịlaikekwara orire na ijide ewere ahụ eji eweta ọ bụ mgbe udu mmiri ka ọ bụ mgbe ọkọchị bụ eji emeta echicha ọ bụ n'ọkọchị bido Disemba Jenụwarị Febrụwarị eji emeta mgbe ọ bụ na akwụkwọ ya na-achịwa ana m ha amụta ọrụ ka metekwa ihe anyị shie nọ ka m se ya ọka ma abịa mama ọkwa ichi na ọ bụ na mgbe ọkọchị bụ eji emete echicha ndekwana mgbe njiri erie echicha gụkpọ na nkọbụbụrụ ịpacha mgbe kparịga ọ bụrụ na ụganụ na ọ gedere gị ọrụ ịnọchịta mmete shọshọ wuru
gwọọ ya were mmeri eshishi sibere ndị ọrụ o nweghị taịm edere eji eje mana ihe nchọrọ ndị ji bụ ọ bụ a na-eri ka a na-ahụta ka eji ahụta nri onuno ka eji ahụta ji asịrị asị na ofe ndị ọzọ ọ bụ ka eji ahụta ka a na-ahụta ka rice ndị ka ọwa osikapa ndị ka eji ahụta anaghị ahụta na ọ bụ sibe nri ndị iche o nwere ụmụ agbọghọ ga-amadị ihe bekee ị na-apata anyị eketa ọchịgo ndị udoro nri dịga gosi ya were emegị amaghị na mgbe n'ọba anyị na-eri na-esi onye ọbụ ike anaghị arịa ụmụ nrịanrịanwa anyị amavụrụ mmegi ihe bụ ọsa anyị amavụrụ mmegi ihe bụ malaria na paracetamol na-abụghị na ikpeazụ nwa a na-eri oge ọ bụ isi kwụsị nke ọnwa na-anọtụ onye enunu osere agha piedo ọnụ bụ ihe aji ji bịara onye ọbụla ya bụ na etiti a bụkwa oke nri ọ bụ oke nri na-anọwale na ọ bụ ihe ji ya na-ene na ya eke bụ oke nri o sokwere nri ndị ichie anyị teghikwe shọgbu oghewowo ndekwanụ ga anyị ka pata ude ọ na-arịka mmanụ ndekwa na-emere njiri ata efu mmanụ ha yara ogbugbo disenta so ọ bụkwa na mmanụ adịghị ogbuwe disenta nna aka mgbe kwuo mmanụ n'ihe na ya bụ eke na-enyu mmanụ mama anyị shiri na ọ bụkwa na mmanụ atịghị omewe disenta mama ọkwa ebe ikwuru ndawagodo mmanụ were ihe ọzọ na-ate ya na ga-abụ yabasị bịanụ mama efutekwe m yabasị ya na oyi eyere na ọ ga-adịgo mmanụ rice
Mande ki me man yere aw na we ye de kermosi buya man ton oda okay ite rose ni me woro manochia ton oda ikaga tijuwe man wo woro tora Mando. No de. Si que wokwe. Aga bo si que denge jiri. Mana aje joka ai joka heia. And by now one and Kajime Taden. Ya shiri taden bo echicha. I come upon Ekunato and Duncan. And I will oye object taden, so I should die in Ketaden. Mamma Nukwai, Mamma Decay to take me for boom. Wanko. No one ever one quo. Mamma Macaro Boshinko. Bosin ko ba ya mo kwa boshole hai ye mo bungoye obwe aka kwa du no adoka na no adanka no echicha shirita den ihe o na acho edeto kemeire ekieji ndeki ye wa ji shi echicha ai ji ekiji woro nonse no mana no ose nunu hai weri shi ati okwa magi ati okwa eja okwa so nnu no se mana ihe ọ na-achọ idetie ire ebe ndị bai taden ayi emewo nenen ọ ka bụkwa ekwu na-atọ Ugwumba TV bụ ihe na-ewetara unu ihe mere taden unu ekwe ya n'ụzọ ụka ọzọ a ga-ewetekwe nke kacha nke nnọwa nọ mma onye ọbụla udochi ọ na-eji n'ụlọ unu mama kenekene ndị trai daalụ ya bụ asụsụ ndị be anyị daalụ anyị si Chineke onye mere ọnwa anụnwa chiamekori gee n'ihu ụkwụ ụmụnne anyị ji bịa bụge ga-eji na he na-anakwu ihe aka ka ihe nwe okwu akpọbụkogo ọkpa njiji ajụkọgo ma mkpụkpa akpakọgo he ga-abịakwa n'izu ụka ọzọ were obi aṅụrị udo na ọṅụ bịa anyị ekenekwa unu kene ndị anyị nọbe ihe anyị ekene unu kene ndị anyị nọbe ha